Igbo culture is different from a religion. Ịbịa na omenala Igbo, ị gaghị separate ịgọ mmụọ na ịkọwa ihe gbasatara omenala Igbo. Ihe eji wee mara ndị Igbo bụ ịgọ mmụọ. Ndị Igbo anaghị efe arụsị. Ndị Igbo na-etukwuru ana agọrọ mmụọ. Ha na-asọpụrụ elu. Ha na-asọpụrụ ana. Ha na-ezere ana. Ha na-asọ nsọ ana. Maka na ndị Igbo kwenyere na onye mete ihe ana ọsa asịsa. Onye kpatara ịbịa n'ịkọwa ihe gbasatara Igbo omenala. It comprises of ịgọ mmụọ. Iji wee maatụ, ndị Igbo na-eri ji, ndị Igbo na-awa ọjị, ndị Igbo na-eti mmụọ. Onye kpatara na ndị ụka afụna ka ndị Igbo si were agọrọ mmụọ bute okwukwe ha niile ịsọpụrụ ndị mbụ na ndị egede. Ha wepụtachasịa ọtụtụ omenala ndị Igbo n'ime ụlọ ụka. Onye ka ọ ga-abụ na iruwe n'ụlọ ụka dị iche iche tata, ha na-eti mmụọ, ha na-eri ji, ha na-awa ọjị, kwa modernize in the way that ọ bụ ngị nwa na-eje ụka ị na-afụtazi ihe na ha na-agbagba ofu. Mba, ịbịa n'ihe gbasatara Igbo culture, onye Igbo ọbụla isi kụrụ ọnụ ga-ama na ndị Igbo na-agọ mmụọ. Onye kpatara ịgawazi ụka ị na-afụtazi ndị siri echichi maọbụ ndị na-eme omenala ka ị ga-asị na ha na-agọ mmụọ. Ọ bụ ka o si wee dị dịka a custodian of culture and tradition. Ndị nze na ọzọ, ọtụtụ ndị nze na ọzọ na-abụ ha fete, ha na-agọ ọjị, ha kpọkume ezumezu niile mmụọ niile ha ji wepụ ụwa, kpọkwue ndị ichie, kpọkwue ndị egede, kpọkụcha ihe niile wee godocha. Ọ bụ na ha godocha n'ikpete maazụ ka ha ma ha ga-agọ n'aha Chukwu Okike na nsọpụrụ ana maọbụ n'aha ndị mbụ na ndị egede. Ihe ọzọ ha ga-eji wee bie okwu a bụ n'aha Jizọs Kraịst. Ya bụ ihe kwesịrị dịka a custodian of culture and tradition, onye isi n'afọ maka ihe gbasatara omenala na ọdịnala na ihe eji wee mara ndị Igbo. Ịbịa n'ihe gbasatara ọdịnala ndị Igbo, enwe rules and regulation na guide ya bụ ọdịnala. Nke mbụ bụ na ọ bụ na amụta nwata, a na-agụ ya afa ma tinyekwa ya aka ma binye ya aka n'ọkwa ndị ichie. Ọ bụ na nwata ahụ eme 14 years alụara onye ha agwụ. Ọ bụ na alụara ya agwụ, o nwere ebe nwatakịrị ha ga-erue eme gịnị, echie ya echichi dị iche iche iji wee maatụ echichi nze na ọzọ, iji wee tozue n'ihe gbasatara omenala na ọdịnala ndị Igbo. Ụdịghị ka ọ dịkwa n'ụlọ ụka. Onye ka ọ ga-abụ ije na Rome, ndị niile amụ na Rome bụ Catholic. Ije n'Israel, ndị Jew na practice Judaism. Ije na Arab country, ha na practice Muslim. Onye ka ọ ga-abụ ịbata n'ala Igbo, ihe eji wee mara ndị Igbo bụ gịnị? Ịgọ mmụọ. Iji wee gbakwunye n'okwu a, dịka onye na-eje Roman Catholic maọbụ Anglican, ịma na ọ bụ na amụọ nwata, a na-eme ya mmiri Chukwu, nye ya afa, akụziere nwa ha katekizim, ọ nata olili nsọ first communion, ọkwa aka n'isi. Ihe ya esochi ya bụ ọ bụ na ọnụa nwaanyị ọgba akwụkwọ, iji wee kọwa na onye etozue n'ihe gbasatara okwukwe ụka. Ụdị ahụ ka ọ dị n'omenala na ọdịnala ndị Igbo. Ọ bụ na ịgụwa ihe gbasatara omenala ndị Igbo maọbụ na ịgụnye ha na ndị Igbo na-agọ mmụọ, maọbụ na ọ bụ na ị naghị agọ mmụọ ma na ebubeghị onye omenala, eziokwu na ọ na-atọ ụtọ na ọ bụ na ichie echichi na omenala, efuzie ndị chiri echichi ejezie n'ụka jedaburu. Mana ọ bụ na ọ ya aka mma na ọ bụ na a na-echi nze na ọzọ maọbụ eze, na ọ bụ na edue ndị a na-echi echichi iyi, ekwe nnọọ na ọ ga-agazi because of gịnị? Na ha ga-stand defend the culture and the Igbo tradition. Ekwukwa anyị ọzọ, ndị Igbo na-agọ mmụọ, ndị Igbo anaghị efe arụsị. Ọ ga-ebe n'onu, a sị na anụta akara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma, mana ikwu amarọ ibe ezie. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC.
ụmụnne m ndị Igbo, asị m nze zere ibe ya ka emesịanụ.